ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo, asị nkachi tata bụ eke ketara anyị ihe ọma. Anyị ga-adị ka echi na-echi adị agwụ agwụ. Anyị si ọfọtụ Igbo ndị ilo anagbuo ndị ajọ mmadụ. Anyị gbuo n'ihu anyị ebute mma, anyị gbuo n'azụ anyị ebute mma, anyị gbuo n'aka nri anyị ebute mma, anyị gbuo n'aka ebe anyị ebute mma. Anyị si egbe bere ugobelu nkesi ibi ebera nkukwa ya. Anyị si na anyị ga-eje obodo n'ara obodo. Anyị si onye chụba anyị ya daa. A sị m na ndụ anyị ga-adị. A sị onye adabara ndụ nke ya nọ ndụ n'afọ. A sị na akakaka ya ma jijiji ya ma anyị. A sị na onye si na akwụ ya ma acha mpama ya bara nke ya. A sị nke ọmaka mere nwoke mere nwaanyị. Ihe ọma mere anyị mekwara ndị enyi anyị. Ọ ihe m kwuru, etu anyị si gị n'ọfọ ka ọ ga-esi mee ise. Abụkwa m onye nke gị Ugochi Tubelu nwa Adama anyị na-akpụ alụ. Abịa n'ụbọchị taa ka m kọwaa ihe ị kwesịrị ịma dịka onye ọdịnala Igbo. Adị m ekwu okwu maka onye bụ onye ọdịnala Igbo. Adị m ekwu okwu maka ndị na-achọ shortcut. Ọdịnala Igbo abụrụ majiki. Ọdịnala Igbo mana ihe na-eme ndị mmadụ na-afụta ọdịnala che na ọdịnala bụ majik. Mba, ọdịnala bụ way of life. Example, ka m welu some messages ndị mmadụ na-abịa na WhatsApp mbịa na-ajụ m ụfọdụ ajụjụ. O nwere onye ga-abịakwute gị like message mmadụ zere m na ya chọrọ ka m merie ihe ga-eme ka o nwebe ego, ka ihe ọma mewerie, ka nwoke fụwa ya n'anya ka nwaanyị fụwa ya n'anya. Mgbe na-agwa ya bụ onye na ihe dịgoro mkpa ime abụrụ ka agwọ ọrụ ya ọgwụ, maka na ihe ọ chọrọ bụ ka agwọ ọrụ ya ọgwụ. Onye ọ sị ya kwụọ ya ụgwọ ka onye a kwụọ ya ụgwọ. Mana na-achịkọwara ndị Igbo, gị onye Igbo na-ege ntị, akpa na akpa na ọfọ. Ihe a ndị mmadụ na-achọ get rich quick ka eji egwu ndị mmadụ wayo. Ka nkọwarụ nke bụ eziokwu. Ọ bụrụ na Igbo onye example ndị mmiri na-enye nsogbu, maọbụ onye ụzọ ya gbachiri agbachi, maọbụ onye agbara ụchụ, ị na-achọ ka dibịa jee lụọ ọrụ mmiri maọbụ mee ka ego bịawa n'ụzọ gị. Ihe ahụ ị na-achọ ka eje gwọ ọrụ gị ọgwụ maọbụ ka eje meele gị sharp. Ọ bụrụ ihe wụ the best for you. Na ihe ị ga-eme, onye ọ na-abịakwute m ihe izi na-ebu ụzọ ekwu onwu si gbaa afa miri emi. Onye a bụ nke mbụ, maka na ije ụlọ ọgwụ ezigbo dọkịta ya ebu ụzọ ziga gị labụ. Eziokwu na dọkịta oyiwe ya achịwa gị ịjụcha igwecha ihe na-eme gị, osi na-ewe dee labụ ị ga-eje, ọkwa eziokwu. Mana ọdịnala adịrị etu a. Na-adụ ọdịnala na-eme ị nidiri ịgwa m ihe ọbụla. Ihe mmadụ ya ịbịakwute m ihe izi mma ya bụ ụzọ si gị mee ewu ka emee consultation, nke ndị be anyị na-agba ine n'ife maọbụ ịgba afa. Afa ga-ereviri everything n'iji ọma ịgwa m ihe ọbụla. Ọ bụrụ na iwu onye arụ dị n'ụzọ gị, ihe mgbanwụ na mgbuzicha agha ozi, ị ga-asị yes na-etu a ka ọ dị. Ọgwụgwọ na iwu onye arụ dị n'ụzọ ya mma ezighị ihe, ọgwụ ya eji ọnụ si yes n'eziokwu na m fụrụ ya nke ọma. Yes, ma alụ ndị i mere ebe igbuchiri egbuchi ezieghị ya n'ozi efu n'anya na abụ. Ihe ị ga-eme bụ ka e wee rụọ ọrụ gị ọrụ, ka ọrụ alụrụ wee pụta ihe, ka ọ ga-awụ ihe ọnwa na-emere gị ọ dịgide. Mana ọnwụ na-emezi ihe dị n'ụzọ gị, ihe ọma bido bịabara gị, ọ bịabara gị consistently. Mana ọ bụrụ na ije gwọọ ọgwụ ga na-ada gị ihe, and ọgwụ nwere ebe ọ ga-arụrụ ọrụ ọkwụsị, maka na ọgwụ adịghị follow the natural laws of nature. Mana ịbata n'ọdịnala, ihe m na-akụwarụ ndị mmadụ bụ
mezi ihe dị n'ụzọ gị ka ihe na-eso gị ka ị wee follow natural laws of nature. If follow natural laws of nature, nobody will stop it. Ka mmadụ ga-atụ. Ana m like ihe ọmụma atụ maka na asịrị m na ichefu ihe m kwuru imechofu ihe mma na-atụ. Ọ bụrụ na ụdị ọsọkwado ndị ile ọsọ ya bụ nọọ gị nwere, i wee jee na anaba ana gị, i wee kụọ ọka ga wee buo ogbe ọka, nke bụ eziokwu na onwe onye ga-akwụsị gị ijeghọrọ ọka maka na gị nwa nwana gị wakọrọ ọka gị bịa dịghọrọ ọka. Ịghọtara ya? Ọgụ nwa nwunye. Etu a ka ọ dị n'ihe mmụọ na mmadụ na-amanipulate gị bụ na you follow natural laws of nature, because mgbe ị na-akụ ọka you follow natural laws of nature by giving to nature, and nature bless you, and whatever you give nature, nature ga-multiply ya. Ihe nna-achọ ịkọwa bụ ịchọ ka alụ ọrụ gị ọrụ zuru oke etu nsi alụ ọrụ. Ịbụrụ onye na-achọ ọgwụ ego ma ọ na-achọ get rich quick, sorry, ọ bụrụ ọmụ ahụ the right person ị ga-ejekwu. Mana ọ bụrụ na ị chọrọ ka alụ ọrụ gị ọrụ ka ụzọ gị ghelu, ka ụzọ gị aghelu oghelu consistently, bịa m nso, aga m enyere gị aka. Etu esi eme ya bụ nke mbụgoro wee bịa ịgbacha afọ mara ihe na-enye nsogbu n'ụzọ ahụ, ị mara na onye anwa na chi ya ọ dị na mma, chi ya ọ na-anaghị oke. Ine n'ọnọdụ onye anwa wuti ndị ichie ebe nne na ndị ichie ebe nne ya, maa na ọnọdụ ha ọ dị cordial. Example, ị bụrụ ezigbota nwa diana gị na ndị nna gị ochie adị na mma, ị na-anọ jefu ndị nna gị ochie, ha ya ekwe ka ihe mee gị. Onwe onye bịara ịgba ụgwọ, ndị nna gị ochie adachie na onye awụ oke nwa diana. Ịghọtara ya? Etu a ka ị ga-esi chukwu ihe dị n'ụzọ gị. Ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị, gị na ha dị na mma, bụ ndị ụka kpọrọ your ancestors. Chi gị bụ onye ndị ụka kpọrọ ya guardian angel, gịnị ọ dị na mma. Ebezie na ngwurube nna gị, ancestral deity, o nwere arụsị maọbụ mmụọ dị iche iche ndị nna nna gị ha debere na ngwuru ha gbọkuru. Ndị ngwuru ọbụla nwere mmụọ ha na-ejere ozi, mmụọ ya na ha nọ n'ọgbụgba ndụ. Etu ụmụ Izrel si wee nwee ọgbụgba ndụ ụdị Chukwu okike abịa ma na igbe ọgbụgba ndụ n'obodo Izrel nwere ihe a na-akpọ igbe ọgbụgba ndụ, akpọrọ ya Ark of Covenant. Etu a ka family ọbụla na entities of powers si wee nwee Ark of Covenant. O nwere mmụọ dị iche iche ngwuru ọbụla ndị gboo hibelu nwere ọgbụgba ndụ. E nwere ike nna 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 gị ha the 4th and 5th generation. Ihe a nwere ike iwu ihe mechara na-eme 500 years ago. Remember na mgbe ochie ahụ na polisi adịrọ, kọtụ adịrọ, o nwere onye bụ ofu nwa, ndị mmadụ na-achọ ka e were ofu nwa ka ejele ya na slave trade, maka na akarịrị ya aka ka o wee mee inherit the land. Ofu nwa nwere ike achụkọtazie ya ọchụchụ, o jee bekuo mmụọ ikwu nne ma mmụọ ikwu nne ya, kpọzie mmụọ wee nwee covenant with mmụọ, si mmụọ biko chekwa mụ na ezinụlọ m, na ichekwa mụ na ezinụlọ m, na every year na anyị ga na-egburu gị ọkụkọ ma ọ na anyị ga na-egburu gị ewu maka nchekwa anyị na-echekwa anyị. Ihe a ka a na-akpọ covenant. Ụmụ Izrel nwere nke ha na-akpọ Ark of Covenant, iwe ọgbụgba ndụ. Ụmụ Izrel jebe agha, ha na-ebi igbe ọgbụgba ndụ anwa wee jee n'ihu ha wee nwee mmeri, wee na-echetakwara Chukwu okike abịa ma ọgbụgba ndụ a anya na ha nwere. Chukwu wee kwe ha nkwa na ya ga-echekwaba ha as long as na ha na-eme their own part. Ọ ife a ka ndị nna nna ha na ngwuru dị iche iche mere. Mana gịnị ka ndị kịta mere? Ụka pụtara, ọtụtụ family wee mee abandon ọgbụgba ndụ ahụ ha na entities of powers nwere with their respective families. O wee na-enye nsogbu. Mana nche rụrụ ọrụ gbagide ya n'afa, gbata ya n'afa, na enwere ọgbụgba ndụ dị etu a na ngwurube nna gị, mana onwe ọzọ onye na-echukwu ya. Ihe m ga-emere gị bụ arụọ m ọrụ ka e nwee peace between you and those entities of powers. Inye ha nke ha na-eri, a sị were nke sitanye siza, i were nke ha na-enye ha, gị na ha dị n'udo. Ụmụ mmụọ niile deities nọ na ikwu nne gị na ikwu nna gị, eme gị na ha dị n'udo. Ị bụrụ onye ndị mmiri na-eji stọpụ, eme ke peace between you na ndị mmiri.
ifuzie na ụzọ niile na onwere ozi mmụọ ọbụla na-agbaghị ụgwọ, onwere ozi mmụọ ọbụla ma ya agaghị na njem ma ya ancestors ma deities ndị na-ejere Chukwu na mmadụ ozi ndị anjelu nke Chukwu na onwe ozi mmụọ na-agbaghị ụgwọ. Mgbe ahụ enyechago mfe ihe mụ na anyị niile dị na mma. Mgbe ahụ mkpọzie afa si na Ikechukwu enyere setụrụgo ụnụ na Ikechukwu achụgoro ụnụ aja, ewee ngwazie ha na isi Ikechukwu abụ nwanne ụnụ na tata na m chọrọ ka m chụọ aja n'isi ihe Ikechukwu ka ife ọma mewe na ndụ ya. Onye ọ nara ego ya kwụọ ya ụgwọ, onye nyere eme ka ọ biznes ya kwụọ ya ụgwọ. Mgbe ahụ achụziere m ha aja nke bụ eziokwu for the fact na ha nwa n'isetụrụgo ha achụgoro ha aja, gwazie ha na ebe ọ bụ na Ikechukwu enyego ha nri ife ha na-eri, ha nyekwazi Ikechukwu ihe ọ na-eri in multiple fold. Imechi ihe dị etu a na-achụpụrụ mmụọ aja, naturally ndị mmụọ niile ahụ esetụrụrụ enyere ife ejikọ aka ọnụ wee mee ka ife ọma niile anwado n'ụzọ Ikechukwu wee ruo ya aka. Ị ghọtara ka o si alụ ọrụ? Ihe abụ natural process, and ime ya etu ọ bụrụ ọgwụ ego ka ị gwọrọ. Ime ya etu ihe ọ pụtara bụ gị mere udo n'etiti entities of powers around you. Ha ga-etinyezi aka chụtara gị ihe akụ na ihe enwe ego ahụ ọ na-adị ụka ofere ahụ mkpata, ha ga-enye aka fụ n'oluru aka. Onye omeọgụ ị na-achọ eri mgbe, ha ga-enye aka fụ n'oluru aka. Mana mgbe ị setụrụrụ entities of powers nọ n'ụzọ gị ndị na-agbaghị ụgwọ, mmụọ niile dị na ngwurube nna gị nke ndị nna nna gị na nna gị echukwara, iwe na-ewe ha wee na-apịawo n'azụ na-achọgoro ka ha na mmadụ n'iyi, na-achọ ka emee mmadụ nka mmadụ. Gị na ha dụrọ na mma, ị na-eje eme awele. Gịnị ka ị na-eme na awele? Iwe ha ka dịgoro ọkụ n'ebe ị nọ, ị na-achọ ka ije mee ka ihe ọma bịara gị. Ka ha ga-esikwe, ha ga-eje gbalụọ ihe niile anwa. Ịmara ụfọdụ dibịa ya agwa gị, o nwere ụfọdụ dibịa ya abịakwutesị ya ka ime awele. Ama mmadụ one bịakwutego m sị m ka m mere ha awele. Nwee sị ya na awele izi m na-eme ewu mma agba afa n'ụzọ gị. Nke ịbụọ, nne n'ihe dị n'ụzọ gị setụrụọ entities of powers niile iji ụgwọ. Ma entities of powers kwesịrị ebe akị gị na-ewere gị iwe, mma emegoro ka obi dị ha mma n'ebe ị nọ, nye ha oke ha. Mgbe a achụziere ha aja awele na ihe ọma o meenụ, and ọ na-eme ọkọntinu ihe ọma na-eme bikos n'ụzọ gị sụchago ụzọ gị. Mana nke a i mere ihe dị n'ụzọ gị, ị na-achọ ka emere gị awele. E nwere ndị dibịa ị ga-aja ma ọ bụrụ ndị laikiri ego, ha afụgo na mindset gị bụ mere m awele, mere m awele, mere m awele. Ị hapụ ịchụkwa mmụọ nọ n'ụzọ gị, ha anaghị ego unu, ha rụchaa dị ọrụ ọma aga. Ụfọdụ ndị mmadụ na-abịasị ndị onwe ndị rụchara ha ọrụ na ọ gara na ha lụrụ ha oke awele. Kee ka ọ ga-esi aga ebe mmụọ nọ na ngwurube nna gị na-achọ ka ọ pịawa mmadụ azụ? Ị hapụ ya je na-asị ka ije mee awele. Ha ma ekwe bikọs na ọrụ iwe ha adịgo n'ebe ị nọ. Ha chọrọ na ịnụ ga-adịrịrị okpuru agba ogbenye. Ị na-achọzi ka ha hapụ gị ebe ha kwubigoro na oyi abụrịrị ogbenye na ya akụ ụta. Ị chọzie ka ha gbaghọ nkịtị ka ije mee awele ka ị nwee ego. Ka ga ha ga-esikwe ha ma ekwe. Mana ụfọdụ dibịa ya agwa gị, ụfọdụ dibịa ya asị, ụfọdụ na-abịakwute m sị m na ha na-alọ nlọ, na ha fụrụ onwe ha na nlọ, na ha fụrụ onwe ha n'ebe ha na-eme seks na nlọ, ka ndị lụọrụ ha ọrụ mmiri. Ana m asị ha mba, mma alụrụ ọrụ mmiri. Ya eziokwu na bezọ na nlọ gị na ọ dị pọsịbụl na ị nwere ike iburu onye mmiri, mma alụ ụsọ ọrụ mmiri, mgbacha afọ n'ụzọ gị. Amara m o nwere mmụọ ndị ọzọ na ngwurube nna gị na-enye gị nsogbu, setụrụcha ya. Nke bụ eziokwu pịọ trut ụfọdụ ama agwa gị enwe. Ọ bụrụ na ị mara ọchị gị dị lụọ ọrụ mmiri ọmaga, nke bụ eziokwu ka m na-agwa gị. Ụfọdụ dibịa ya abịa kpọrọ gị ma ndị pastọ ndị ebere akpọrọ gị dị lụọ ọrụ mmiri, mana ị mara ọchị gị ya ancestors ị mara ya. Kọsụ dị na ngwurube nna gị na mmetọ emetọrọ ihe ọdịnala dị na ngwuru. Ụfọdụ famili ụlọ famili buru ọfọ debie ofu ofeke as pastọ o buru naba, ịmara na ụlọ emetọgo ọfọ. Ụfọdụ famili, ụfọdụ owu ndị bu alụ, ụfọdụ nwere ike ọ bụrụ na ibu alụ na ijego di na nwunye mmadụ ise na ọfụ ịsacha gwụchapụgoro gị alụ dị n'ụzọ gị, ọ gbara osi na ọ na-eji alụ gị ọrụ mmiri. Ka ọrụ mmiri ọ na-eji alụ gị, ọrụcha alụ gị ọrụ mmiri nwanne ọ ya ga ego ka iji egafu. Mana ebe agwa ụfọdụ ndị mmadụ ka ha kpa na ana mechie ihe dị n'ụzọ ha, ọ bụgoro na ijiri ego iji alụrụ agbachara gị afa, gwa gị kọs ọf ihe ị ga-eji wee lụọ ọrụ one by one, bit by bit. Ọ bụrụ na ị nwere ego, gwa onye gbara gị afọ ọnwụ na ị nwere ego, ijiri nwayọ nwayọ na-arụ ya nwayọ nwayọ. Ihe mmụọ ji apịawa mmadụ azụ bụ na esiri n'ime eme eme. Mana ọ bụrụ na agba agbasịrị gị afa, ị nwee
ọ bụrụ na ị nwere ego eji wee lụ nọmba 1 ma nọmba 2 ịlụọ 1 and 2 wee gwa mmụọ biko na-alụkwana 1 and 2 na enweghị m ego m ji alụ 3 nke bụ eziokwu na ijiri ezigbo obi ọ bụrụ na ị nwere ego ha ga-enye gị ego. I can bet you for that. Mana ọ bụrụ na iji dị money na-achọ ka ị ghọọ mmụọ aghọ na onye a na-agha agha ọ ma pọket gị ịghọtara ya. Mana ọ bụrụ na ijiri o nwere ndị ejiri ego truri na ha ejiri ego ihe anyị na-eme ha gwa m ha etu ihe anyị eji akwa wee mee. O were akwa amecha oze mmụọ iwe zechie iwegoro chi ya amarịgoro na onye ama na ya emejọrọ ya wee si mekọpa mee ebere. Mgbe o kwuziri etu a chi ya afụgo truri na o jiri ego chi ya nwe ozegoro chi iwe. Agwa m ihe ọzọ ọ ga-eme wee ze ndị mmiri iwe. Otisizi ndị agha iwezi oyozi abigo ha nye ego ka o wee lụọ ọrụ and enye ha anaghị ego anwa don divert it enye ha anaghị ego a were eji emezi ihe dị n'ụzọ gị. Imezigharị ihe dị n'ụzọ gị sịsọ ọjị nkịtị na libeshọn nkwụ nkịtị na-atọrọ ndị ichie na ana ụzọ ga-emepe and ụzọ gị mepee ego ga na-abịa ndị mmadụ eche na ịgwọrọ ọgwụ ego. Mana imere ihe dị n'ụzọ gị na-achọ miracle which miracle ka ị na-achọ ka emerụ ka ego na-abịara gị. Wadị ndị mmụọ nọ na ngwurube nna gị ndị ahụ ya bakin ndị ahụ anyị ji afụ ụzọ na mmụọ ndị ahụ abụ na ọha nwa ga na-eje na-akọnvinsi ndị mmadụ ka ha kwụọ ụgwọ ka ọgọ mere gị na ha adọrọ na mma. Ndị Igbo tata n'ụla ihe m na-alụ bụ ihe izi na-ebu ụzọ eme mmadụ bụ spiritual lab ya na-akpọ ya gba afa agbacha afa mmadụ ihe dị n'ụzọ gị jiri nwayọ nwayọ na-arụ ya bit by bit. Ị na-arụ ya ha ga na-ezitere ụmụọmọnị emetọpụ ihe dị n'ụzọ gị imechi ihe dị n'ụzọ gị ịfụ na ihe ị ga na-emeziri sọ mmụọ bụ sọ ịchụrụ ha àjà ị ga na-abịa ihe ọma na-abịa oke ọbụla bụ oke ga-eruo gị aka. Ya gazie abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo Ugochi Tubelu Oraifite. Ị ga-eji enweta m na Facebook. Anyị na-agba afa miri emi gbamie afa agbamie. Inwe ajụjụ ị ga-ajụ sendịere m ozi na 08057837672 ka nyere gị aka. Actually my mission is to help people live better life. Onwe ajụjụ ị nwere na nkụzi taa maọbụ nkụzi gburugburu maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo jụọ m aga m enyere gị aka ka ị wepụta ihe maka na adịghị ka ibe ọ na-agụ akwa. Ya gazienụ.